Amamihe onye dị iche n'ibe ya. Amamihe onye dị iche n'ibe ya. N'ezie, e nwere amamihe n'okwu ọnụ. E nwere ndị nwere amamihe n'ịgba nkịtị ma na-echepụta echiche dị iche iche. E nwere amamihe ịrụpụta ihe n'aka. E nwere amamihe nke a gụtara n'akwụkwọ. E nwere amamihe nke bụ ihe omenala. Amamihe dị iche iche. Amamihe onye dị iche na nke ibe ya. Elelukwala amamihe ọbụla anya. Elelukwala amamihe n'ihi na ị nwere asambodo maọbụ na ị gụrụ akwụkwọ dị elu. Onye agụrọdụ agụ maọbụ onye gụrụ akwụkwọ nta nwere ike ichepụta ihe gị onwe gị gụrụ asambodo na-ahụbeghị na mbụ maọbụ na-anụbeghị na ntị. Amamihe dị iche iche. Ya bụ, kwudosie ike na amamihe nke ọbụla Chineke gị nyere gị, mana ejikwela amamihe ọbụla e nyere gị mee ihe ịrọghị ịrọghị, ihe na-adịghị mma, ihe ga-abụrụ gị ihe nkọcha, kama chepụta amamihe ị ga-eji wee tọọ ntọala n'ihi na amamihe mmadụ na-edu onye, amamihe onye na-edu onye. Ọ na-emepe ụzọ, mepeere gị ụzọ, mepekwara ụmụ ụmụ gị, nke bụ na ọ bụ ntọala ị tọrọ ga-abụ ihe ụzọ ụmụ gị ga-eji gaa n'iru echi. Amamihe onye dị iche n'ibe ya.